dị n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze a eze adịghị adị eze a Ugochi eze a Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị front and back ndị ochie ga-adị front and back fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl gaa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mmanụ Ugochi tubelu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taa n'oge awa nke eziokwu anyị na-akọntinu from nkụzi anyị kụzi yesterday which the topic is in English. All you need to know about negative energy and what you must do to clean them. Ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ, ihe na-ebute ụchụ, na ihe ị ga-eme ka ị wee wụchaa ụchụ. Agba nke abụọ ya. Anyị bịara ka anyị complete ya maka yesterday we couldn't round up. Well, ma gee ntị nke ọma ka anyị digress a little maka ndị ọpụta abụ izizi ma ọ bụ ndị awọchịrị part 1 mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru ejikwa m n'aka na ndị niile sonyere anyị na aja nke ọnwa Septemba enwetago ihe onyonyo na since anyị bidoro ya at least yesterday night nke eme yesterday sendere m ya ka onye ọbụla nọ na WhatsApp echefuna na ihe ọrụ anyị na-anaghị esho ya na social media maka ọdịrọ mkpa testimonies anyị anaghị esho ya na social media ọ bụrụ ihe anyị ji maka ya bịa maka ndị ọpụta abụ iziri ha na-afụ m afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite afa ndị ochie ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. I want to give you a n'ụbọchị taa
ma gee ntị n'ọkwa dị mkpa. Agwara m ndị niile sonyere anyị na-achọ ọnwa a na anyị na-achụ àjà n'isi ụtụtụ ejego nchụ àjà gọọ ọfọ kwubie okwu n'isi nwoke na isi nwaanyị ndị sonyere na àjà nke ọnwa. Ekwukwazị m na distansị abụrụ ebara ya gọkwazie ọfọ kwubie okwu chụọ àjà dị iche iche n'isi difference of the temple ya na n'isi the children of the temple all over the globe ebe ọ bụrụ na anara wee sị ọ bụrụ na ị chọrọ isonye na àjà a àjà mbụ n'elu àjà ịpụta ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request, make donation token to the account number. Echi atizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Nọmba ị ga-eji nweta mbụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ nọmba ọ bụrụ na ị kpọọ ya bụ nọmba ma ọ send message na ya bụ WhatsApp. Ọ bụrụ na mgbe ị gbara ọ na mood busy, my PA will pick it. Drop your inquiries, we will get back to you under 24 hours. Yes. Ka bụ ọkwa dịgoro mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ so ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ àjà ọ ihe ndị a ka ị ga-emechi adịze na WhatsApp ka m gwa other details I need from you in order to book you. Forward ya 3 prayer requests, make donation token to the account number. Ụbọchị anyị ga-emechikwa ya ndị niile sonye na ya bụ àjà ya ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba ga-enwetakwa ihe onyonyo etu anyị si chịkọta ya. Anyị ga-achụ àjà dị iche iche na tempụl n'ụbọchị ahụ mekwu chukwu àjà Igbo wee mesara ka ya na ihe ọzọ m chọrọ ịkọwasịrị gị bụ onye na-ege m ntị bụ ọ bụrụ na ị chọrọ nkụzi a kụziri maọbụ na ị chọrọ ka ishigharịa mmadụ maọbụ na ị na-awa ọchị ya site n'eziokwu TV, I can tell you na ọ bụrụ na ije na ma YouTube channel ị ga-enweta nkụzi a nwetakwasị nkụzi ndị ọzọ. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị kụziri n'ọdịnala Igbo anyị na-akụzi kwa ụbọchị kwa ụbọchị. Is a life changing topics. So ihe m na-achịkọwala gị bụ na ị ga-enweta ihe onyonyo ndị a niile. Jee na Ugochi tubelu Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-enweta all the lectures ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo. Na ọ bụrụ na ị na-watch na eziokwu TV, jee ebe anyị ga-afụ ya. Ọ bụrụ na o nwere movie ọbụla ị watch na eziokwu TV ị chọrọ iri watch again, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo films, jee na eziokwu TV Nollywood movies. Ọ bụrụ na ihe mmemme ndị ọzọ anyị na-eme na eziokwu TV, jee na eziokwu TV na YouTube watch it. Then ka anyị gabazie n'ihu na nkụzi ndị ọzọ anyị ji bịa. Nkụzi ndị ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma. Mana ọkwa ikpeazụ bụ echefukwana na 16th of September bụ nnukwu ụbọchị na temple na arọ 2023 a. Anyị na-eme mmemme ọta mgba arọ maka children of the temple, ndị niile kụrụ mbamba atụ mmụọ na-apụ apụ ihe eji na nchewa arụsị na-achụ ndị amoosu. A na-enwe àjà a na-achụ once in a year ka anyị ga-enwe na Septemba 16th bụrụkwa ụbọchị ya ka mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu eri ji. So you are all invited. Ebe ọ bụla nọ all over the world where na my voice you are invited. Mana ndị children of the temple echefukwana na ị ga-esendị ife àjà gị ma ọ bụrụ na o nwere ihe ga-eme na ime enwe ike ịbịawu in person. Eneghị anya na ịnọ mba dị anya ma ọ bụ n'ime obodo oyibo. Echefula isendị ihe àjà gị maka na anyị ga-achụkwa àjà isi each and every one of you. Wee kọwaa ọ bụrụ na ebe isi wee na-abịa tere aka n'isi fa maybe Abia steeti ma ọ bụ n'isi Enugu ma ọ bụ n'isi fa any steeti ọ bụla abịa dịgọrị fa na ị nwere ike irutewu na temple on before 12 noon. Anyị ga-ebido ịchụ àjà na temple nkwụ ụbọchị anwa by 8 on the dot, just 4 hours. By 12 noon I close wee gbasara ịchụ àjà. Onye ọbụla ihe àjà ya erutere by that time, ị marụ na ọ ga-abụzi ọkwa wiki ya maka na mmemme ada ya na Saturday. Yes. Then mana ọ bụrụ na isi ebe tere aka abịa and ị chọrọ ka ị nọrọ ka a chụọ àjà ma ọ bụ na iji ihe àjà gị abịa, echefu na ịbịa ụbọchị Friday
anyị wee chip hotels around. Ebe ụbọchị Friday lahụ na hotel, Saturday morning so na ndị izi a ga-ebido once it's 8 o'clock. anyị mesizie ya because from 12 noon, from 12 noon anyị ga-ebido anyị banye entertainment, ime mmọnwụ, ndị egwu dị iche ga-anọkwie ndị ga-eme ndị mmadụ obi ụtọ ụbọchị ahụ. So once it's 12 noon, a na-esi na tempụl apụta, anyị babanyezie mmemme ịkụrụ ngazi n'eze na inwe aṅụrị na ịgbara ụmụ mgbu egwu. Ndị eziokwu TV ga-anọkwa ịkọghọkwa maka ndị agha abịawu. So ọ bụrụ na ịma anya chaatị m na WhatsApp ise ndị ihe aja gị, weda ma ị nọ n'olu ma ọ bụ na ị nọ n'igwe. Daalụ. Bịa ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Anyị kọwara gịnị bụ ụchụ. Anyị kwuo ihe eji chọọ ka m digress ya letụwụ maka ndị awọchịrị part 1. Ụchụ bụ ụchụ, ndị ọcha kpọrọ ya negative energy. This negative energy a kwuru m na na-ebute ya n'ụzọ dị iche iche. Amakwara m ihe ọmụmaatụ dị iche iche na ndị mmadụ nwere ike ibute site na ụchụ mmụọ gbara ya for negligence. Ụchụ o metala onwe ya. Nkwukwa na o nwere ụchụ mmadụ na-agba ibie, like amoosu. Mmadụ iwetara mmadụ ibie negative vibrations na ihe ndị a bụ negative energy. At best of same feather, ndị gị na ha na-atọ ọbụka na ọ na-efe efe. Then wee kwukwazie na-enwelu ụchụ mmadụ gbara onwe ya, nke mmadụ gbara ya, nke mmụọ gbara na nke mmadụ gbara onwe ya. Nke mmadụ gbara onwe ka anyị chọrọ ka anyị dị lụọ letụ taa. Mmadụ na-agba onwe ya ụchụ site na lifestyle ị na-ebi. Ịbụ na onye na-atajiri mmadụ anya maka na ife ihe ọma meelu mmadụ nwa aṅụrị, ife ọma nke ya erughị aka. Ịbụrụ onye na-ada oge ọnwụ na ekworo na anya ukwu adị n'ime gị, ọ ga-apịakwa gị ahụ ịga n'iru. O nwere ndị bụ ọrụ ha bụ ịkọtọ mmadụ. Ha enwere natara ike ịnọkịta promotuo somebody's strength. Ihe ga ha na ha na-epromotu bụ somebody's weakness. Mind you, nobody on earth is 100% perfect. Onye ọbụla nwere ebe ọ na-eri mperi, mana ọ nwere ndị ọ bụ ọrụ ha ma promote ebe dị good na ebe ị nwere shortcomings. Now, ihe m na-achịkọwala gị bụ na whenever you are giving out negative thoughts against your fellow man, whenever you are thinking evil against your fellow man, you are showing badness in creation. And believe in me, whatever you sow in creation is what you will reap. I quote again, I want to go to Galatians 6:7 say, God can never be mocked. Whatever you sow is what you reap. Mark my words. So if you don't like badness to be happening to you, make sure you did not sow badness. Make sure you sow goodness of life. That is the only way you will reap goodness. Because you cannot reap where you did not sow. Ịda na-enwere mmadụ ekwuru na anya ukwu ka ọ ga-abụ mmadụ na-enye ekwuru na anya ukwu ka ọ ghara ịba. Nke bụ eziokwu bụ na ụchụ na-ata atịta ụchụ. Ọ bụrụ na ị chọrọ ka ụchụ dị n'ụzọ gị ma ọ bụ ka ihe ụchụ na-eme n'ụzọ gị, iburu ụzọ inyere to it by live negative life. Maka na by living negative life, you are attracting negative vibes to yourselves. And once you attract negative vibes to yourselves, you will live to regret it. So avoid ichere mmadụ aja echiche, ịkpalụ mmadụ aja nkata, ma ọ bụ ịkpalụ planụ ka imegide mmadụ ma ọ bụ ka imewuo mmadụ. Mgbe ọ bụla ị na-eche ụdị na-eche by mere thinking about it, imegoyi. Ịghọtara ya? Ka mmalụ ofu atụ na akwụkwọ ndị ụka ọbịa ebe Jizọs na-agwa ndị mmadụ na agba ochie
na-agwara ụnụ akwa na iko mana na ya agwa ụnụ na onye ọbụla nere nwaanyị aga lustful manner ka aga iko wee gụọ na onye na-eto akwa aga iko. So ihe ọ pụtara bụ na ihe Chukwu na-ekpe n'ikpe abụrụ ọsọ ihe ikpe na-eme. Chineke na-ekpekwa ikpe ya thoughts, negative thoughts, because whenever you have negative thoughts you have already discharged negative vibration into entire universe. So ị ga na-edewe obi gị ọcha, ịbụrụ onye na-enwe ntaji anya, ịbụrụ onye na-echere mmadụ ajọ echiche. Ọ ga-abụ mmadụ chere gị ọ ghara ịga, mana ịbụrụ onye na-echere mmadụ ajọ echiche na-akpa ajọ nkata, you are filling your spiritual vibration with negative thought forms. Elụta m mma anyị na-eje ụka ọbịa, a gwara anyị si anyị na kedu ihe Chineke ga-ekpe n'ime sị na Chineke ga-ekpe iloga, that is your thought, na Chukwu okike ga-ekpe iloga okwu na omume, meaning that God and His infinite mercy will look into our thoughts, because our thoughts normally weave thought forms in the spiritual realm. Mana maka ihi na anyị ime mmụọ ga-emepebero ichere ihe niile ebiri n'ụwa, ichere ihe niile ends here. It's not true. Whenever you are sowing, because by pondering ị na-eche ihe n'obi, ọ bụrụ ezigbo ihe, you are condensing the positive powers. Ọ bụrụ na ihe ọjọọ ka ị na-eche, you are condensing and expanding negative powers. And those things you are doing will gather more strength, and you reap more than what you gave out in creation. Whether you gave it out by thought, by behavior, or by deed. Ka mmalụ ofu a, maka na ndị mmadụ kwesịrị iji nature wee na-amụta ihe. Mmadụ kwesịrị iji nature wee na-amụta ihe. Ọ na-ejidebere onwe gị why o ji abụ mmadụ iwere a seed of corn. You plant a seed of corn, the corn will bring out maybe 2 full corn or even 3. Have you asked yourself, ọ na iwere ofu anụ ede ka cocoyam tinye n'ime ana, o mechaa mgbe ị na-harvest ya, ị harvestazie big yam, cocoyam, and with other branches. Have you asked yourself, how come this cocoyam has more joints? What happened is that na o nwere ihe a na-akpọ soil composition. Enwere mineral deposits dị na those particular land they cultivate contain those things that are in common, those mineral deposits that are in common with cocoyam. So whenever you plant cocoyam, that cocoyam a planted ga germinate, bido attract other familiar composition minerals to itself. Any ability of no one accumulate more get determined ka ọ ga-esi wee mee onye agbata anyị nwere ike isi na asị na na-eme na-emeji is because of the composition of that soil and mineral deposits in that particular area. They incline with cocoyam, while the other one is more inclined to yam. So nke dị inclined to cocoyam ga-eme more cocoyam, nke dị inclined to yam ga-eme more of yam. Ka mmakwara ofu a, o nwere ose a na-agba ose yelo. Ose yelo mgbe ndị ụmụazị atara ego bụ ka nkwụ ebe nna ka ọ bụrụ ose yelo. Ụdị a na-enweta na Nsụka, those axes of UNN. Yes, ose yelo because of composition of the soil. Ndị Nsụka kụọ ya ọ mịtara ha ose yelo. Mana ewerego m ya bịa na be anyị kụọ ya okwuo mana ọ bụrụ ose yelo, because the soil composition down here at the Anedo Nnewi oraifite is different from soil composition of that particular place na Nsụka. Ịghọtara ya? Onye abatara na best of the same thing that flows together. So mgbe ọbụla ị na-eche ajọ echiche, na-eche ihe ọjọọ ị ga-eme mmadụ,
ihe ọjọọ gara agbọghị iru maka na mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibie mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibie mgbe a mụkwara onye ọjọọ na mba ka a mụrụ onye ọjọọ ibie. So mgbe ọbụla ị na-efilu ya thoughts, your spiritual vibration with negative vibes, you will be attracting negative energy, negative vibes. So onye abataziri ndị ọzọ niile onwe onye nwere negative vibes nwere obi ọjọọ ọkụ oge ọba o sendịara oyi ọba because within your spiritual horizon they were corrupt. Then they are when something in common with that negative vibes onye ahụ sendị ọnya ka ọgwụ ji atụ gị ọnya ka ndị Igbo ji atụ n'otu na onye na-agwọ ọgwụ ka ọgwụ na-atụ maka ihe ya the way you live your life whatever you sow in creation is corrupt. Therefore, you'll be attracted to anything corruption. So if you don't need negative energy, live a clean life. Never you plan evil against another person. Because they say cleanness is next to godliness. Good seed, you will be attracted with the mama. Yes, so avoid it. However, maka ihi na o nwere ụdị lifestyle ị ga na-ebi ma ọ bụ na ị na-etinye aka n'ihe bụ alụ will destroy your life. Wepụ aka n'ihe ọbụla bụ alụ akwụrụ m ya na part 1 so ịchọ ịma ihe bụ alụ dị na part 1 ihe ọbụla bụ alụ don't put your hand because it will destroy your future. That is 1. 2, live a good life ka o wee dịrị gị mma maka na ihe si na nke onye akarịa avoid ihe ọbụla bụ alụ. Ọ bụrụ na o nwere alụ ọbụla dị n'ụzọ ga-agbapụtara n'afa jee kpụọ alụ jee saa ụchụ. O nwere ụfọdụ alụ mmadụ ga-eme iwu riri na ọ ga-akpụrịrị alụ andị alụ nwere ike dị n'ụzọ gị na-agbalụ ọrụ ọbụla ị lụrụ enyegoro sacramentals ibewu na-eyuzu ọwa ọkụrụ gị yuzu ọma awa ọkụrụ gị maka na ada ahapụ isi aka wee na-agba ụlọ na alụ dịgoro n'ụzọ gị ịnọ ka a condemned criminal. Let me give you an example. Onye bụ alụ nọ ka a condemned criminal nọ na awaiting trial or even sentence to kirikiri for 30 years maka na ọ kọmitiri mpụ nwere ka ọnwụ na onye gburu mmadụ ịghọtara ya. So by so doing ị contaminate gị onwe gị. So onye gburu mmadụ nọ na state of punishment onye nọ na kirikiri na find guilty as charged, not commit the dastardly act, cannot come out and be talking about integrity because nobody will believe you, nobody will like to invest in you because he have not proven that they were good integrity for the fact they don't like quickly. So o nwere ụdị ụchụ ga-adịrị ụzọ ọ bụrụ ogbochi ụmụ mmụọ amaala ike igbudebeghị nso talkless of female ọgọ. So ihe izi ị ga-ebu ụzọ megoro na ada akpada na wekpada ọfọ sagoro ụtụ pụọ alụ dị n'ụzọ before by other spiritual process. So ihe na-achịkọwalụ gị nwe onye na-abụ ibe gị yuzuo ncha favor ncha wele ibe yuzuo sacramentals ọrụ ha ọrụ yuzuo nke ọma alụrụ ha ọrụ na onwe gị anya something is wrong somewhere. Mana taa achọrọ m ka nkọwa arụrụ na nature is great. Ọdịnala Igbo dị ike enwere ọtụtụ ihe Chineke nyere anyị n'ụwa ka anyị wee na-ebi ndụ ka ebe a wee bụrụ a better place for us mana because of lack of vision, lack of knowledge, Hosea forces bụ maka ya our people are wandering in unknown forest. Enwere ike dịkwa o nwere ihe dị Chineke Chukwu okike kere n'ụwa wee nye ha ike ka ha na-arụ nye aka na-azọ ndụ ndị mmadụ. Ha ga-azọ gị ma ọ bụrụ na ikwe ọ gwara ndị nọ mana ha amara ya. What you don't know is only a mystery and not to all. Ma gee ntị ka ngosi gị na o nwere ihe Chukwu kere eke o nyere ikikere ọ maka ihi na o nwere ụdị ndị nọ n'ụdị ọnọdụ dị etu a ka anyị ji wee na-alụpụta lost of sacramentals ka ndị mmadụ nọ n'ụdị ọnọdụ dị etu a wee na-eyi uzie wee na-enwe nwụcha. Ọ kachasị ụmụ minor ụchụ ha nwetasịrị through keeping negative friends ndị ahụ minor. So o nwere ihe ị ga na-eme ka ị na-ekelensi yourself up. Then enwekwazịrị anyị makwazịrị o nwere ụdị afịfịa dị iche iche eji eme ihe cleanse ụchụ nwee ndị eji eme ihe awele
Mana ọtụtụ ndị mmadụ will not have access to those leaves, more especially na ha bụrụ dibia. So therefore, I will decide that I get produce some in soap form, and in powder form, and again in oil form, so that anywhere you are, you can be able to buy any of them and be using. In the temple, we have lots of sacramentals. Anyị na-enwe ofe achara acha, anyị na-enwe nzu achara acha, anyị na-enwe ofe achara acha, anyị na-enwekwazi ihe achara acha dị iche iche adị 45. Anyị nwesịrị na temple. Then nke ọzọkwazi chọrọ ịkọwara gị bụ na-abịa na ihe gbasara ihe 45 na 45, ihe anyị ji enwe dosis ahụ ka o nyere gị aka na-ekele nsị ụchụ na ọra. Then mana ihe ihe ekwe ụzọ gbara ogologo na-abụ na akụwagoro gị gbasara ihe ndị a niile sacramentals ị ga-enweta. Mana mma like and teach you some of them so that you can be doing them yourself. Ọbara uru ịgụwago the power dị behind the alikete pepe. Ọbara uru ịgụwago the power dị behind of akilu. Yes. Ọbara uru ịgụwago the power nọ behind ihe Chukwu kere eke. Enwere ọtụtụ leaves, enwere herbs, enwere so many things na-eweta favor na-asụ ụchụ. Mana ihe anyị mere na temple na anyị bịa produce onye ncha na-asụ ụchụ bụkwa ncha favor, because na anyị wekọtara ihe na-asụ ụchụ na ihe favor wekọta ya ọnụ wee lụọ ya bụ ncha ka o wee dịrị ndị mmadụ mfe, instead of isi ha goo ncha ụchụ iche goo ncha favor iche. Mana anyị nwekwa favor powder na favor anointing oil favor. Na mana ihe m chọrọ ịkọwasịrị gị na nke mara ọbụla na ọ bụrụ na enwere ihe Chukwu kere eke Chineke nyere ikikere dị iche iche, maka na nkụ dị na mba na-eghere mba nne, o nwere ihe mba ọbụla ji dị ebube. Mana ndị asị ụmụ Igbo ha nataba na-erighị eri ụmụ ihe ahụ anyị ji wee dị ebube, ụmụ ihe ahụ anyị ji wee ka mba ka anyị ji eche efere. Ọbara uru ịgwa gị na-eji ose ọjị wee na-adụcha ụchụ, ọbara uru ịgwa gị na-eji ogilisi wee na-adụcha ụchụ, ọbara uru ịgwa gị na-eji nchụanwụ wee na-adụcha ụchụ n'ihe awele, ọbara uru ịgwa gị na ọdụ okwu ụdị ya, ọbara uru ịgwa gị na ifield amamihe na mgbe anyị na-agba ya ifield na be anyị. Ụfọdụ na-agba nwata aka ike, ụfọdụ na-agba many things. Mba egosi ya taa. Nke a bụ ihe gbasara awele. O nwekwa so many things ọ na-alụ. Leaves niile a mkpọrọ agwa supernatural apụwasị ha nwere. Agwago na ma bay leaf, ịma bay leaf a na-ahịfịa na flawa eji esi jollof rice na-enwe Igbo dị mma. Yes, all the medicinal. Some of them ndị ya na-afụ eji ebutu BP na ndị na-enwe shuga eji ebutu. Mana ihe nchọrọ ịkọwara gị bụ na achọrọ ka mbịakwara ụdị medicinal value because all the two numerous to mention. Ihe nchọrọ ka mbịakwara maka ha wụ spiritual potential, spiritual benefits. All ihe ndị a and many more ka anyị arrange together wee were mee ncha eji asụ ụchụ na ncha wele. Lee nke prepare go prepare. Ị nwere ike igoro ihe a ji ime ewu na o nwere ndị nwere ike inwewu ohere iji aka prepare onwe ha. Abịa na-ahịa Eze-Ana si prepare ya ka abịa ha na-ego onwe ndị na-ego ya for years now. Then ihe anyị na-ele nke 5,000 naira. Na ka ngosiwaje some of the things eji arụ ya. Mana some of the things enwere ihe a na-akpọ eri amị ọnụ, ahịhịa a na-akpọ eri amị ọnụ. Yes, enwere ahịhịara. Yes, enwere nchụanwụ, enwere ogilisi, enwere ose ọjị, enwere so many other leaves ihe etinye for prevent ịsacha ụtụ. Mana enwekwara ụfọdụ ose ọjị ndị ọzọ enwere ụfọdụ ihe ndị ọzọ dịkwanụ maka ihe eji eweta wele ma ọ bụ na ịsacha ụtụ. Enwere ihe a na-akpọ ọdụ okwu eji miracle leaf, enwelu bay leaf, enwekwazịrị ụdọ. Ma egosighị ife niile ndị one after the other. Ama na ọtụtụ n'ime ụlọ ma ihe a bụ St. Leaf. Ọbara uru ịgwọ medicinal power ya, medicinal power ya ihe adị mabụ na I can tell you. And some of these things in aya na nchụanwụ is a detoxifier. Yes, or a repeller, on a repair negative vibes. Eji asụ gbasịa ya, tinye na mmiri marịa ya,
mmiri ebere na mmiri dị ihe ma ọ gwara onwe ihe ga na-eme mmadụ n'iri ka e were ụmụ ahịfịa sieri ya ọgwụ bịa were nke ọlọsa ahụ nchụanwụ otu afọ esi wesa nchụanwụ i repel negative thing ịma na anwụ ọwụwa negative vibe for human yes nchụanwụ ya etinye n'ihe gbasara eji asa otu nekwa ihe ọdụ eji asa otu ebe a ogilisi Igbo ga-ahụ oke ogilisi weda ma oke ma nwunye ka use any of them ịsa otu ụzọ gị ọbara uru ka m gwazie gị miraculous things nke a na-eme a na-agba fertility leave ọ dị powerful ọ nke a ka a na-agba ọda opuo miracle leave many years now anyị nwere bịa na wine compound plenty almost enwere m garden ya mana ihe a kịta ụzọ si single leaf a ka m welụ debe n'ala ịtọwagharị ya n'ala enu ya chee n'elu ikpe ike ya emetụ n'ala o nwere ike germinate 10 different roots ọmụsa alụghị ebe 10 na after that ha na-amụsazi enwere ike bedo compound niile eji so ọ nnukwute leaf dị a na-akpa miracle leaf ọ daa upuo so many things a na-use medicine a na-ata na yes ọ bụrụ ka m bịadoso medicinal value nwere ọ dị too many explanation mana ihe gbasara ihe a anyị na-etinye a na-akpa miracle leaf yes ọ dị okwu ọ dị highly recommended onye na-alụ ihe gbasara favor ma ọ bụ ihe awele nke a ma na ụnụ mara nke a ba ya na-agba ya ụdọ ụfọdụ na-agba ya nwata aka ike ọ na-anọ anọ mgbe ahịfịa ụfọdụ ụdọ iji ụwa medicinal value ngwa medicinal value ihe adị short o nwere medicinal value ọgwụgwọ ọtụtụ ndị mmadụ ndị karịa ogologo karịa ndị dị mkpụmụ ndị ka wee nwee afa ndị ka ude ude yes ọ bụ ọkwa ude jegwawa gị dị ọrụ dị root na ala enwere nnukwu ọrụ root na mma gwa ya maka na ewuro dibịa so ma ndị na-enwe ọsa ọrụ ụdị gwawa gị maka ya n'ọhịa ọ na-enye aka na-ehirikwu wundu a na-agba ya ụdọ ghọtara ya so ọ dị very highly medicinal ọ dị good for ihe gbasara awele yes anụsi anya na agwa gị esi n'izie na so many other things like bay leaf ori amị ọnụ and this wonderful and even root ka a na-agba ikembe ikembe abụ ụfọdụ na-akpọ ya ekwe ndị na-akọ ya abụ nụcha ti ihe n'ofu powder dị na-eli ya ere so mana n'ụtọ na ọtụtụ ndị mmadụ na ọkasị mba dị iche iche ebe ha nwere access to these leaves mgbara afa ị nwere ike goro ncha ya na-ele 5,000 naira and you will bill it anywhere you are in Nigeria. Gịnị ka m na-ekwu ị kwesịrị ịda awụcha na-eyuzie na-awụcha ahụ daily maka ihe ụtụ dị iche iche ka imetara onwe gị ụtụ mmadụ gbara ụtụ mmụọ gbara gị maka na asịrọ gasị nọ n'ụwa ị ga-enwerịrị onye na-agba ụtụ ajọ ụtụ ọ ya batara ụmụnne anyị ndị na-eti isi n'ala oge anụ ha ji egbe ekpere were mmiri sachaa aka ha sachaa ụkwụ abụcha ọnụ nke ọbụla ha letara n'anya nke ọbụla ha tụtere n'ọrụ ma ọ ga let all of them vanish. So what am I saying? Ị na-ediri ya ị na-ediri ya agwa na anyị nwere papa na anyị nwere oyi not oyi kọfebọ and anyị nwekwaziri ncha yes anyị na-enwekwa ụbọchị anyị ji agosi ndị mmadụ obere nsọ ihe nna-achịkwa ihe anyị na-ewu sacramentals a na-eyuzu I can tell you massive testimony to them. So kere ihe m na-ekwu maka ya ị ga na-eyuzu ihe iji ekele isi onwe gị ọ bụrụ na ime a enwetawa ụmụ ihe ndị a ngwado ka ide yuzi onwe gị then igoro nke anyị megoro eme enid identify gị wepụ otu n'ụzọ gị ka ị wee kwụrụ n'ụkwụ na ka nwoke si akwụ ọnya ka na-achịkọwa. So taata ị na-anụchi onu anyị gbochikwa n'obi gị kama arụfụ na ị na-anụchi onwe gị using good soap to buff out all negative vibes. Inidiri ya ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri send ya meseji na WhatsApp 08057837672. I repeat ọ bụrụ na ị chọrọ inweta m nke aka mkpa maka ihe dị mkpa nke a dị akpọ ya agbọ nke a bụ just personal WhatsApp number nwekwara ike isend meseji na
08037837672. Mana echo onye kpa m ma ọ send the WhatsApp message and you want a message that same day. Drop a message or call this number 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. I want to answer my PA. I say you must get response same day. Then ayọkwara m ụnụ ị na-anụ ozu a na-agwa ndị mmadụ maka eziokwu TV, na-agwa ndị mmadụ maka our YouTube channel. Ya gazie ka ọ dịkwa echi niile oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Agụọ m ọfọ kpee ekpere n'isi ndị niile sonyere anyị n'ụlọ ebe ọ bụla onye anọ na ma n'oru ma n'Igbo. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Let there be miracle upon your life. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Ike na-esi n'aka ya. Ya gazie ọfọ. Nekwanụ ndị enyi m ndị YouTube ịmago my personal private WhatsApp number. Nkwara ike isend message na WhatsApp 08057837672. Ya gazie nnukwu ajụjụ jụọ ọ dị echi niile.